My first encounter with him was in December 1940. He was a gifted man, all round. There is no area you talk about or you walk about that he will not show you how it is done. He was able to use cocoa, palm oil, and a few other products locally to run one of the fastest growing economies in the world. That he was nicknamed MI Power. Later, Dr. Michael Okpara took over at a time when there were no institutions. Even though the eastern region was the poorest of the regions at the time. He was a pioneer. He had to lay the foundation for this. Whatever he sets his hands on, which is good, he will see to it that it is done properly. From January till December, there was always a new project, that was commissioned. He's a very pragmatic person, but always rooted in the people. Like that, as if he was so, he was in such a hurry that he wanted to do so much. Unfortunately, the Civil War dislocated so many things. I personally felt extremely sad. Because the ideas and the principle which they stood for, their successors in many cases didn't follow. And that's where we are seeing to today. Onyayala 1 year. That's leave nobody behind. Philosophy of the Igbo community, that's what it built into. The politics of then was politics of principles. Truth was that he was an honest man. He was really a nationalist. He didn't build a house, even in his hometown. He was a dedicated Nigerian of Igbo extraction. Down forever. We shall rise again. We shall yet see our sunrise. The Kenyan sunrise. We shall indeed see our sunrise again. Otu aka ọ dị, ọ bụrụ na ihe ikpokọta okwu ekwuru na ya bụ ihe onyonyo bụ na nna anyị ukwu Emeaghi Okpara rụrụ ọrụ nke ukwuu dịka onye kwuru n'okwu n'oyibo, he was in a hurry. N'oge adịghị. Nke a gosi na oge adịghị. Ndị ọbụla ga-arụrụ ndị Igbo ọrụ ga-amara na oge adịghị. Ihe a na-eme na a ga-emesi ike. Otu aka m ga-eji na-akpọbatazi na agba nke abụọ anyị ga-ajụjụ nke a ga-ajụ. M ga-eji ohere akpọbata Dr. Chris Asoluka. Nwanne m nwoke bụ Uche Nwora. Unu bụ ndị ọjụọ ajụjụ. Ewerekwa m oge a hanye unu n'aka. Udo dịrị gị. Ndewo. Nwanne anyị nwoke bụ Dr. Chris Asoluka, anyị ekene gị. Good evening. Uhuruchi ọma ka ndị kwuru okwu si ekwu na okwu Igbo. Ọ na-anụ anyị? Hello? Chris kwesịrị ịnụ anyị. Ya kwuo okwu ka anyị nụ ya. Hello? Hello? Dr. Asoluka, ị na-anụ unu anyị? Ọ dị ka o nweela nwa obere nke ndị oyibo na-akpọ challenge. Internet dị ka na-ahụzi ebe ahụ. Ọ dị ka internet akwapụla ya. Ọ bụrụ na ọ nwere eji igwe okwu ya, kpọọ ya directly ka egwu ya ka ọ banyekwa. Nọ ya ka anyị na-eche. Ọ nọkwa since ọ nọbụ ya. Ọ bụ mgbe ihe ga-eme. Ọ bụrụ mgbe a ga-akpọ n'ike. I think he's trying to use his wife's phone, I think. Okay, let me mute. Yeah, I can see him. He's trying to use the wife's phone. Okay. Yeah. Obatago. Hello. Okay. Yes, Obatago. Dr. Asoluka, uhuruchi ọma. Ekelela m. Ahụike wakwara gị ọjị o. Asị m ọma mekwara gị. Ọ dị mma. Dịka ka anyị si ebido, m ga-ajụ gị ajụjụ. Then ndị mụ na ha na-arụkọ n'ọrụ nke mgbede a. Wụ nwanne anyị nwaanyị wụ Nkiru ka ajụ ogwu ya na Chief Johnson Chukwu ga-etikwa ọnụ. Then anyị gbadakwụtụzi obere ndị Ohaneze sokwa sonyere anyị na mgbede a nwekwa ajụjụ ha nwere ha jụọ gị. So ka na mbido anyị lee anya ihe ndị oyibo na-akpọ profile and CV.
itinyere maka ọkwa nke ị na-azọ dịka onye PG President General Ohaneze ndị Igbo ọ ihe o juru n'afọ ebe niile rụgasịgoro ọrụ ihe niile imegasịgoro na ndụ gị so o nwere ebe a chọrọ ibido ihe gbasara njikọ ọnụ ndị Igbo ọ na-adị ịga na mba ndị Igbo gaa na mba ịga ihe dịka na China ọ ịga ihe dịka na Amerịka ma ọ na Britain ebe ọla ndị Igbo na-aga mba ihe onye Igbo na-ekele nwanne ya dịka onye Igbo anyị gaa na mba ya na-ama onye wu onye Imo onye wu onye Anambra onye wu onye Abịa onye wu onye Ebonyi kama na ịlọtazi na obodo anyị bụ South East Nigeria abaza na-adị ka na the unity adịchaghị strong mgbe ụfọdụ ebe ịnụ na enwere ndị steeti a na-arụ ọrụ na steeti nke a chụpụrụ maka na ha bụ ndị steeti ihe niile akwa ndị Igbo so anyị wasị ka anyị jụọ gị kedu ka obi dị gị gbasara Igbo unity and kedu ihe iche a ga-eme ka ndị Igbo jikọta aka ọnụ ọfụma dịka ngwugwu azịza ịma ngwugwu azịza ijikọ ya ọnụ anaghị agbajiri ya agbaji kedu ihe ọ dị gị ka a ga-eme and kedu ihe iche gbasara Igbo unity na Nigeria? Nwanne m nwoke ekele m gị lee anya ndewo ndị Igbo hụrụ onwe nwe anya mana ndị mba na ndị ọzọ awụela ime anyị ga-elekwa anya ndị Igbo ndị eji akpọ Republicans onye ọla ji akpụ ọdụmahị ke ga-agala ya ma ndị chiga ma ndị achịga ajụjụ jụrụ ezigbo ajụjụ maka gị lee anya ma nna anyị Zik ọkpara Zesi Obi Louis Odumegwu Ojukwu ma nwochiri anwụ n'otu Ọyọ ahụ nwụ n'ọrụ ha eme ugwu Awụsa oke tie aka ngwere tie aka ga-ajụ emefu ya ugbu anyị ga-emefu ya ọdụmadụrị mma ya bụrụ ndị ekwu ka nwochi anwụ emeghe na ya mbụ onweghị na-gbochiri nwa ime ha ya ọzọ ndị aga anya anyị were ihe bekee akpọ kọpị ma model ndị ọzọ ya ememe ha ya akpọ miskogbuo gị lee anya ndị Igbo before agha ebido anyị nwere ha ya akpọ Igbo State Union. Igbo State Union not only pakọtara ndị Igbo ọnụ she from town union to the state union and to national. Ya urushi anyị nkwado ọchịchị ọhụrụ bịa anyị ekelela nna anyị Chief Nne ya Nwodo ọ gbalịala arụ briji dị iche iche mana ọchịchị ka ọhụrụ ya wụrụ m ekwu anyị ga-eleba anya ha ya akpọ the internal structure wụnini anyị onye ọbụla nọrọ ha akpọ the same page ma ndị ukwu ma ndị nta ma ụmụaka ma ndị okenye ma ụmụ nwanyị maka akwuola anya bụ ihe edọgụ wụ ọnụ ri ọnụ eri ndị America there is no taxation without receipt or representation. Anyị ga-ekwe anya ụmụ anyị nọrọ iche nwe na-agba iche anyị agba iche ọrịa mma anyị nyụkọta mmanyere ọnụ ya gba ụfụfụ kama anyị ga-echi echi anyụba mmanyere ime anyị ga-echi ime anyụfụ mmanyere ga-ele anya chi ihe eji apa a na-achụhụ ndị mmanụ achị Anambra riche from Imo riche from Abia Enugu riche from Ebonyi actually the bad workman quarrels with his tool. Gile anya Ohaneze wụkwa a facilitator ndị mere bidoro Ohaneze 1976 ndị gbara mbọchị ahụrị mma nwanna nna nwanne mekọrịta gbanwe eji emekọrịta mma mbụ ọhịa mere ga-ele anya hebeke akpọ founding fathers of Ohaneze the unity, the progress, the development of ala Igbo all ha shiri q ịma rie chi nne ụmụaka avụmadụ gbuta mana anyị gbaa mbọ mee ihe aba akpụbọ a ga na-echefu onye ewu onye Anambra onye ewu onye Imo ahịa ewu ọrụ na ọnụ Ohaneze ọhụrụ ga-emeghe bekee akpọ compliment effort Nne ya Nwodo in terms of o reziela ihe bekee akpọ visibility mana aka anyị ga-eleba anya ime nwa ha akpọ common platform
ụmụ anyị n'ala bekee, ụmụ anyị nọ Naijiria, akụ eru ụyọ, emepe nga ụmụaka ga na-arụ ọrụ. Asị ihe ọma mee ogbu ala, ogbu uwu ha ọjọọ, ya wụ ma achọga achọga, onye niile akpagbu onwe ya, ntakasị ahụ ebido. Ihe mbụ ndị ọhaneze ya wụrụ ma anyị ga-eti anya ọkwa, ha ewu ndị ihe mbụ anyị ga-achọ ime. Ndewo. Ekelela m. Tupu anyị na-agakwa n'ihu, ndị na-achị the governors anyị nwere na South East States, mgbe ọbụla anyị aga na Lion Building n'Enugu, aga ebe ha mega meeting nzukọ. Mana ọbịa dịka the corporation, regional corporation n'ala Igbo adịchaghị strong. So a chọrọ ịma, ịwụrụ president of Ohaneze, kedu ihe a ga-eme ka strengthen the cooperation among the Southeast governors? Ile anya na West, ha nwere ihe a na-akpọ development agenda for Western Nigeria, the Dawn agenda. Ha bịa wepụta agenda dịka anyị kwuru mgbe anyị na nwanne anyị nwoke Prince Okechukwu Nwadinobi na-akpa ọbụbọ. A sị na ka ewepụtara Igbo agenda, so ekwesịrị ka a bịa ọwụ na train ka a sị na a ga-arụ train line ka the governors na-akparịta ụbụbọ. Ọwụ na ụzọ ka a ga-arụ ka a na-akparịta ụbụbọ. Ka m nye gị example, afọ abụọ gara aga ka ọ dị afọ gara aga, enwe mgbe e kwuru okwu ndị herdsmen na nsogbu niile ha na-enye n'ala Igbo. Aga Lion Building tụchaa alụ, a sị na a ga-asụ ahịhịa n'ụzọ niile ndị Igbo na-esi agbafe n'ala Igbo, na a ga-ebido regional security. But ka a nọ na-ekwu ihe ndị a, ndị Yoruba ebido mebe ka ha ebido amoteku. Ị na-aga n'ụzọ Lagos na-eme travel, ịhụ na a na-asụchasị ụzọ, mana ịbakwa na asaịdị nke anyị enwe ahịa a na-asụ. Ị nọ n'ala Igbo na-eme travel, ụjọ a na-atụ gị, eme ndị Fulani egide gị. Kedu ihe iche a ga-eme ka ndị South East governors anyị hapụ politics, ka ha nwee ike ijikọ aka ọnụ na-arụrụ ndị Igbo ọrụ dịka ofu? Gaa n'ihu sir. Hello. Hello. Can you hear me? Yes, Ganiu. Okay, gịnị anya ọrụ n'usoro ndị gọvanọ ahụ anwụ to give us Rebecca for governance. Gele ndị Ohaneze were socio-cultural group, mana anyị mechie onwe anyị ike edipendịga ndị gọvanọ nwakwa ime anyị ugwu, mana ụlọ ọbụla anyị ọtọ ọbụla anyị kpara ekpere gị na nwori gị na mi na nwori nwe chechi agịbie nara nwa ọkwa. Ohaneze na ndị gọvanọ ga na-ahụ izu. Anyị nwekwa na ha akpọ moral authority. Gị wetuo moral authority, onweghị Ohaneze nwere. So gị beze anyị nwere moral authority, it means that anyị ga-build our power on trust. Trust wo aga ndị nga nnụ ga na-ada ntị. Ị ga-anọ elu a trickle down information. Ma town union no, ma local government, ma state. Ọchịchị nri enwe ike ghọtam, anyị ga-eshi ala furu. Nwee ha akpọ consultation, maka gị nwee ownership and buying, ya rela gị ferere. Mana gị nọrọ elu akpụla nwoka, ndị na-ala shi gị kwuchanụ gị yọda na bịa mee ihe gị kwuru. Ihe ndị gọvanọ anyị eme na Ohaneze eme, anyị ga-agba izu. Mana ka anyị kakpụ dịka ndị ala ofe mmanụ mma, amaghị ihe mere anyị akpọnwụ. Gịle anyị Afenifere wu ndị otu nna anyị ukwu Awolowo, ndị nọ political family ya, shia legacy ya ga-anwụ. Gị bịa Ohaneze chọrọ imehụta Igbo State Union mbụ. Akwado anya ime Ohaneze yara Igbo State Union. Anya ndị gọvanọ ga na-agba izuri mma. Gịle anya ma ọkpara nọrọ. Ọkpara ejila ashilazi eze si obi kpọọ yoku ya chenwuwe onye. Louis Mbanefo, sorry, Louis Odumegwu Ojukwu, ha egbe ihe ego ya.
nna anyị Azikiwe anyị nwekwa the political clout ga-elekpa nwa o ji arụgo ọrụ ha aga were ya aga mana gị nọrọ otu were mma kepsha ndị ọhaneze iche ndị gọvanọ iche ndị ọhaneze achịkọta bụ onwe nwu ọ gakwara ahụ ndị gọvanọ ga-enwu ntị mana ọhaneze ka anyị pụ obi ga-echi ala furu ọ ga-enwe ome ya nwee ome nnọkwado ụmụaka anyị anwa agba izu achọghụta ha ewu iwe nwụ achọghụta atụmatụ dị mma ugbu enwe ma ndị bekee chi you cannot reinvent the wheel. Ile anya ICT nọ gị ICT center yele the skill set nọ mara ha anyị nwere mara ụmụaka chi university mahadum fụda ole ha ga-eme mejie enwu nwe bido ọrụ ọ ndị enwe afụghị ọrụ nwa nọrọ ka enwe ọrụ dị atụmatụ Ghana conclude ha anyị kpọga regional security. It's very important. She regional security will get tiaka ngwere tiaka. Eje she vigilante, she local government, she state, and our regional, so that him alowere onye no Enugu anu ya, ye mekwa na Enugu onye no Aba anu ya, nwe me share ha ya akpọ intelligence, and ya ni motu ndị ọzọ apa ha akpọ reinforcement, and he kuga Omoteku a good model. And here, guys, here you don't get shy copying from a successful model. And if you were sure get quick, and you know, chichi, and you got shit, and you the governor got abused. She won't become one area kalanya or regional security, community policing. Remember, I should call Abuja in order. Onya game arrest. Gamo she Sheburu Mayaba aka onwere he no. So regional security amotiko anyị sure mma and here we Ohaneze ga-agbakwa izu inwe ndị gọvanọ elekpo eji emeji ya maka asị onye ya nwanne ya gbubiri arụrụ eji adụkwuchi ya adụkwuchi. Ọ dị masa ndewo biko Nkiru ka Jogwu ede nkwadobe ka ejụọ Dr. Asoluka ajụjụ nke ị nwere. Adim, Dr. ajụjụ m ga-achọ ịjụ gị bụ onwe ihe mere oge a na-akwado election last year bụ because na m bụ reporter, so ana m dey follow this kind of stories up na-afụ ka o si unfold. So oge a na-akwado election last year o nwere ọ dịka a ga-asị na o nwe party ndị Ohaneze kwadoro. Then that same day, I made that comment. Then we another group bụkwa ndị Igbo nọkwa n'ọchịchị gbakọtara ọnụ ebe 11-12 nke ime abalị wee mekwa their press briefing si na ha na Ohaneze nke akwụrọ na enyere ha ego mere ha ji wee kwuo wee nwee ndị ha na-akwado. So my question bụlụ Ohaneze ekwesịrị ịbụ o nwere ike ịbụnwu inwenwu a political ideology at least asị na nekwa ihe ndị Ohaneze bụ nekwa ihe anyị na-akwado so that onwebe ka elections abịa dịka o si abịa in 2023 and anyị na-asị na ekwesị na orugo anyị iwepụta onye ga-achị anyị. Ọ bụrụ na ị bụrụ onye isi ndị Ohaneze ga-enwenwu ike isi nekwe ihe anyị na-akwado ma nekwe ihe anyị na-represent iji wee fụ na anyị wepụtala onye ga-achị anyị mee ihe kwesịrị na a ga-eme iji wee develop anyị. Ọ dị mma ndewo Dr. Ngwaga n'ihu. Nwada ekele ndewo gile anya shashe Ohaneze agari partisan aga enwe anya akpọ partisan politics ominisha ndị Igbo enwe politics he gbasara ndị Igbo nwe garịla ndị Igbo mma ọganihu anyị ọha politics mana hi ga-ekwuwo ọrị mmachi ajọ tupu ejemanta enwe parties iri iche iche. Ohaneze chọọ ịkpa nkata nwakpa with party niile anyị wee ya amara ka ga-aba na ndị Igbo uru ka ga-aba na ndị Igbo uru. O nwere kpa ndị nga anyị shi nwere kpa eji enye agbarari ewere aka ịpasetie na ya azụchigharie ndị anyị ga-akwado anyị ga-afụfụrụ dam gbachi ụzọ everywhere sha ha agwela otu ụzọ
nọ anyị ga-ajụ ajụjụ maka ga-ajụjụ ha ajụjụ onye aha dị olulu so ya wụrụ Ohaneze ka ga-abịa ihu anyị agaghị iche anyị ihe gbasara politiks o nwere na ihe nwanne anyị nwoke Emeka mega initiate ọ ga-eme compliment the political awareness ndị bekee anyị ọrụ ịma ihe niile apaala Ohaneze wụrụ nga ịpaje na ihe ọbụla nọmije otu ochi mmụọ ihe o ji maa mma ya rụọ o nwekwara na ndị nọ nga ahụ anyị agacha anyị ọkachamara Ohaneze m lega anya wụ ibuild a common platform onye ole alụ akpụcha alụ amara ka ga-agala anyị ihu ka ga-agala anyị ka anyị ga-eji mee ihe gị kwuo ọrị mma politics is anyị akpọ group interest ị ga-agbachi onwe gị ụzọ agaghị play politics bekee ga-arị njọ if Ohaneze becomes partisan in its approach. Ọ dị mma ndewo Dr. Chris Asoluka biko ka anyị kpọbata nwanne anyị nwoke Chief Johnson Chukwu ka itikwa ọnụ onwe ajụjụ ị nwere. Ọ dị mma ndewo no Dr. Chris ndewo. My brother ekelela m gị. Achọrọ m ịjụ nna anyị nna ya nwodo nke nọ n'ọtụtụ Igbo na-apụ apụ o nwere ihe ọ chụrụ ọ na-achụ since ya na ndị ọzọ ndị na-ahụ maka obodo ndị ọzọ nke nwere restructure of the country otego ha ji chụwa si na otu Nigeria si dị ugbu a ga-ekwe na ka Nigeria mepe ọ ka Nigeria dịka obodo ndị ọzọ data ekwesịrị inwe just otu nna anyị Alesekwemesi hụ data enwere regions ka enwere regions ebe ikike ọchịchị nọ ọwụ ụsọ ebe nzukọ nọ ịma ugbu a etu enwere South East nwere ike si na South East so ka ihe ị ga-eme ịhụ that atụmobi ndị Ohaneze ịhụ that enwere restructure of the Nigerian polity wụ ihe a ga-ahụ ga-aga ọfụma. Ekelela gị Chief Johnson gị lezie anya onye isi anyị elekere chekwapụ kafụ ọrụ jiri ọrụ ama ya ndị Arewa ya ndị Afenifere Pandef Middle Belt na ndị Afenifere nwa gbara izu a restructuring ihe mere gị na-akpọ Sokoto ya mee ọrịa Sokoto gị kpaa Sokoto ọ n'ime akpa gị restructuring o mee na ọkpụga ndị mmanụ ụjọ ya na mee ọhịa ọgụ na mgba ahịa ewu ha anyị zuru ezu Middle Belt na South kwere mana ndị Igbo kwugakwacha nwe chọrọ president maka gị mee nwakpa emere ibe ya obi arịa ya mma gị lee anya akụcha restructuring isi anọghị eji eku okpu ọ gakwara ahụ so gị jụọ m anyị na-ekwu restructuring anyị ekwukwa presidency anyị na-ekwu presidency enwere ha akpọ bargaining you are in a better position to bargain anyị a ga-eji naanị otu restructuring mma maka ndị Igbo chọrọ inwe ha akpọ level playing field in order to actualize whatever talent God has given mana gị kwuo restructuring anyị kwadoro ya restructuring omenini ga-ewedakpo power n'ebe Abuja wee ebe steeti nye ndị steeti ume nye nwe ume nweji ewe ahịa ga-echi ala baa n'onwe nwuru gị lee anya First Republic ya dị ID steeti anyị pa ejega mana gị lee anya o nwere ndị ga-agwakwa gị shi ọkpa First Republic jiri mmanya eko gbukputala onwe anyị so ha enwekwa miskogbuo gị lee ebe ga-ele ebe restructuring anyị ndị South and Middle Belt ukwu ọrị mma and in addition anyị ga na-ekwukwokwu Igbo president maka anyị nwee nwaanyị president anyị ga-agba mbọ ha ụlọ ekwubiri ya etie ya mana anyị nwere ike kwucha shi nga akwụga ero omume onye president enweghị active interest ga-ele anya National Assembly I've been privileged to be there. I nwere 360 members of the House nwee 109 senators
In Senate, we have only 15, 16, 17. 16 Giti Delta North and Giti Rivers East. Giti Kanya 17. Manangari 109. Giti Eshahu voting, Ojukwara. Gelanya a House of Reps. Only Kanu were 22 members. Imo were 10, Anambra were 11. Gela Abia, ya were 8. Gegu Kabwa Heni Neshi Southeast. Hanyi Redu 48. So ya wuru heji akwụkwọ naanị eme. Onye kega no ya, onye ndo keshi. Onye anọ ga-anọ ishigari. Ji ya ji anọ agịga ọkụ aka. Onye kege nọrọ nga eshigari. Jigiji ka ya werekwa yeti ikpụbọ ya ọkụ enwụbọ. Ha ikwuga restructuring re anyị mma. Ọ jiri kpa ndị Igbo ga-eji nọrọ Nigeria. Presidency, ya bụ psychological satisfaction. Ya na me asụrụ ndị Igbo ọfọ. Chike Mogushi bie more than 50 years ago. She na-aga etoru to that level. Alex Ekwueme agbaliala. It took us only 9 years to produce a vice president, Mogubiri. But it's taken us more than 50 years and we are fighting shy to step onto the main arena. Easy. Yes, nothing is easy. But with with proper negotiation, Devon Murike and Gabriel, Yawaroka Urilu, here basara restructuring Rema, Anya and Anya Woga Nogana Abuiz, Mana Anya Chokea, Ege were here Guinea Netina no to basket. Odima, Dr. Asoluka ndewo. Ndewo. Achọrọ m ka anyị nye enwere onye na-eweli aka kemgbe. Maazị Onyema Nkele. Ị na-anụ ihe m na-ekwu? Onyema Nkele. Armano. Ngwa were ohere a ka eju ajụjụ gị. Dr. Asoluka, ekelele m gị. Ege na m gị ntị olu. Chidamarasha eji m ogo eji m ọfọ na m onye ji ya. Agị na onye kwu separation of state. Anyị ga-ama ịmana kpa ndị Igbo ga-eji akpa ịgaga ọfọ ga-ewere ọfọ jem ihu. He will comment. Adam satisfied. We understand all the fields and all the differentiations between the different groups. Jemihu ka. Okay, he mega endorsement. Or endorsement ka ibara ime. Mega home endorsement. Actually, again, I'm Nsobade. Ka ipolite nwanna anyị nwoke wu Ben, ode so na ya Ben na ihe m na-ekwu. Maazị Ben, ị na ihe m na-ekwu? Nna anọ. Ngwa gaa n'ihu. Biko ekenena m unu mmadụ dum mgbakọ ebe a taa. Nna anyị kwu Chris Asoluka ekenena m unu. Ekenena m gị. Ajụjụ m wụ ama m ka ihe a na-eme ugbu a Ohaneze kwanyere wụ ala Igbo Stabilization Fund. Ama m ka o dochara gị anya ihe ha na-eme na ihe emeruona. Ajụjụ m wụ anyị họpụta gị ka onye ga-achị Ohaneze. Kedu ihe ị ga-eme ga-enye aka ka ala Igbo Stabilization Fund Committee reporter ka ọ gaa n'ihu ka e were ya mepụta ihe ga-emepe ala Igbo? Kedu ihe ga-awa aka ọrụ gị? Kedu otu ị ga-esi akwagide report a emere adopt, emere approve na December 6th na ime obi meeting? Ndozuola, ndewo, Ben. Ngwa, Doc gaa n'ihu. Dr. Asoluka. Wepụ ihe imechiri olu igwe okwu emechi. Dr. Asoluka gaa n'ihu. Ịbanyegokwa ya. Doc. Can you hear me? Hello. Go ahead. Yeah, go ahead. Ihe gbasara ala Igbo Stabilization Fund, ọ wakpụrụ ọma. Tupu enwe ala Igbo Stabilization Fund, o nwekwara ka anyị kpọrọ SENEC, ya Southeast Nigeria Economic Commission. Southeast Nigeria Economic Commission gbasara naanị Southeast.
But Ala Igbo Stabilization Fund gbasara 7 states, 1 senatorial zone in Delta, 1 senatorial zone in Rivers, and Gibia Southeast, the 5 southeastern states. In terms of local government, Oga cover 108 local governments, 94 Shala Southeast, 9 she Ebe Delta, the Delta North Senatorial Zone, Ebe 7 she River East and Rivers West. Here gbasara Ala Igbo Stabilization Fund. Achọrọ ime ihe ndị Igbo eji mara ndị Igbo ji agba mbọ. Gile anya ma Nigeria bidoro. Ndị Igbo je bịa Lagos always sa uwe. Enwere ha eji eshi apa asa nkịta nwa bekee ahụ. Ọhịa eji mara Igbo. Over less than 30 years, Zik, Zesiobi, Odumegwu Ojukwu, and Nde Eluwa, who was administrative secretary. Nwewe ha kpọ Igbo anyị ndanda, which the Eastern Nigeria government bought into. And then Yoruba anyị na-anọ anyị mmerụ 1966 anyị anwụ na Zoga ọnọdụ. Gị were Hebeka akpọ proxy the 5 federal universities, Yahweh Ibadan, Lagos, Ife, Nsukka, and Ahmadu Bello. Onye Igbo no Ibadan, the first vice chancellor, onye Ishoji. Onye Igbo no Lagos, Unweme Mande Ofe Mmanụ. Gabia Nsukka, Igbo Muga from Bekee Zik were Nsukka. Gahushie Kehe, out of 5 Igbo were 2.5. Ndị cause abụba manya. Here gbasara education maka anyị kpọrọ ya okenye. Enwe akpọ Ibu anyị ndanda. Community ọwụla nwanwo nwere isi akwụkwọ nwere ngwonwu ree nkwụnwu jezuo nwanwo. Onye ka ahụ fụta ya kpọrọkwa the younger ones zụọ. Rịa ha anyị ma alaba. Otu onye nwe shop ya kpọọ ụmụnne ya. Nwa agba mbọ agba ọsọ ahịa. Ma nwa agba ọsọ ahịa ọnwa 3, nwa pasala course marketing. Ma nwa agba ọsọ ahịa nọrọ shop ọnwa 6, nwa mara how to administer a business. And Ala Igbo ka nwere ya wuru ndị Harvard study ya. The Igbo philosophy, Igbo business model, entrepreneurship, unique. Here would the only form competitors through the apprenticeship system. Gele anya shanye me na hembo, onwe he na buru anyị ime ha ọzọ. Gele our resources, the diasporan resources, both human and material reaha. Chineke ti aka m nọrọ ọchịchị. Awụrụla m chairman, free zone, oil and gas free zone. And o nwere ma m proposal la states nwe m anya ụra. Chi nweghị ibe eji ma mma ya gbakwakwara nwa were free zone. Odi m nọrọ ọchịchị. Akwụkwọ edere Ala Igbo Stabilization Fund nwere agalaba abụọ. O nwere ka akpọ Ala Igbo Investment Company. Ya kewu gị tie ego ya mụta ego. Nwa ka akpọ Ndị Igbo Development Foundation. Ya ka ga-eti ihe bekee akpọ Social Services. He ndị emere magburu onwe ya. Ha na-awụ ole ihe ji nkịta ọnwụ. And the matter is when akpọ is stakeholder analysis. Onye nọ mba inwe ike iwere ma agụbọ ga-akpa ya isi. Ọ ga-anọ nga. So gị nwee ha ya akpọ effective stakeholder engagement. Get bido from the grassroots. Remedies he ịbara uru because ndị Igbo chọrọ nkọwa. Gị gwa nwa gbuo onwe odudu chi nwe Igbo dara. Abịala gwa nwa oke elu suola nwoke bekee. Ụmụ anyị na-alaba, ụmụ anyị nọ computer village. Kemma chi nwope ayọ computer bịama Ala Igbo. Ma obere oge m kpọrọ ndeke nọ Ikeja chi ha akparị nọ arala anya ahụ.
Bio were anyị nwere ike were one of these buildings ji bido na no computer village. I'm happy she Ebonyi State ewerela that initiative. Anyị kwugawo giwa makpore mma, implementation is key. And implementation wụkwanụ ebe nwere my call it core competence. Maka ị nwere ike sụgo Igbo asụbiri anachighị mee ya wụrụ ha ọzọ. So in terms of implementation, if I am lucky to be elected, I would deploy him more. Him mere. Anona Monra State World Commissioner. My mega, I raised up Imo initiative, which was the first time government actually will rely on their internally generated revenue. Game also Biara oil and gas. Meje Ibaka. Ubu when Ibaka free zone. I am the architect of that Ibaka free zone, Maka Ibaka, with the natural port on Akwa Ibom. And Yabana and Akwa Ibom, Ndoga Abana Kara Wunde Ibo. Maka nwa ahịa na Akwa Ibom Kaba. Dr. Chris, Dr. Asoluka, biko ka ichetu ebe a maka oge adịghị ka anyị nye nwanne anyị nwoke wụ Emeka Nwadioke ohere. Ọ bụ na o nwere ajụjụ o nwere ịjụ ka anyị jụọ ihe anyị nweziri na barely 20 minutes. Emeka, ị na ihe m na-ekwu? Emeka Nwadioke, ngwa gaa n'ihu. Okay, daalụ. Doctor. Ekelela m. Dr. Jisike, ene anya na your TV funa all loaded. Fukwa na ebu consultant or chief consultant for Nepal Consulting. But my worry na there, as in Elugo, you consulted significantly for federal government. And the bany yane nanya onye the fairly independent and detached. So na si na mara mo nwere olu na alụlụ federal government kịta ma fe jigo ụgwọ na ndị otu ya. Nke bụ ọwụlụ kedu ife ya asị bụ your priority as President General worldwide of Ohaneze? Number one priority. Doc, gaa n'iru. Emeka ekelela m. A consultant was an independent operator. He's not a hired employee. Consultant may get more taxi share kojega gini ya move back to work. Ejimogo ka ha wo hegeme mwejoku mshaga meku. Mai na akike ngeji mekuka. Mai na ikike ga gile anya nga ahụ. Ochu hanye eme na hanye eme. Gekwu kwanushi priority m agwala ngeshi Igbo nwere mmanụ. Anyị nwere ndị eri aha ndị gụrụ akwụkwọ n'ala bekee na ala Nigeria. Igbo achọghị ike otu onye. Igbo chọrọ gị rụọ na platform na-enwe engage, consult with them, ga nwa agba izu. Ha ọbụla nnu kwerara, they will have ownership of the decision. Implementation wouldn't be very difficult. Mana gị nọrọ chee ada nige na-akpa akọ, aga egbu aga adụ o jikwara ahụ. Ya who goes there oje wende nchiwe. Ị ga aka m ogologo kara mkpụmkpụ. He ngwaga gị priority nwo inwe gile anya Ohaneze. Implementation wunga anyị ga-eleba n'anya. Gile the organs of Ohaneze, Oshi Town Union, Shi local government, Shi state, J national. Gile anya the diasporans, onye akpọ anya agbu izu. Gile anya ndị no ụmụaka anyị mere ICT. Mo otu kwuga this evening. Nchole he ga-eme Ohaneze train 2,000 young people wait to go from the streets. Run bridge, ụmụaka enwe belief and trust. Maka Ohaneze will depend on trust. If you don't have trust, you won't have the moral basis. And you develop all this trust, you can begin to prioritize their problem in consultation with them. Imobi will not be like a sacred institution.
all the organs of Ohaneze. Let me tell you, National Vice President General Ohaneze. We had a woman who was also a National Vice President General. Lady Selina Adibwa was Enugu State National Vice President General. So here, in terms of Giga Bambo, Agewere power, Niga aka. He begi mega ya mashigigeti aka. Priority mu ipoko Igbo niile. Mande number, mande noyo. Anya were anyị kpọrọ our priority. Priority anyị wo ụmụaka anyị. Maka give udo with your own family. Give udo with the younger ones. The environment will be conducive for Igbo development. Enwe udo enwe security breach. Again, one Igbo development. And in terms of security, Ago Japan security. Enwe Japan security. Here we hand I get teach anyị. Ọdịmma, ndewo. Biko Nkiruka, enwere ajụjụ ọzọ ị nwere ka ọ ka gawa n'ihu? Ajụjụ ngachi ju Dr. Bo. N'ime the last 3 years, a na-eme Southeast Governors Forum. And when we local integration, both economic and regional integration of the Southeast, ekwu kegesi we dozie the rail line, at least ka rail bido gbawa na this corridor. Ekwu na ga akpọkọta ụmụnne anyị anya ha na-ese resources anyị nwe ka enwe ike na-eme ka anyị na-enwe ọkụ so that enwe nwa obele business ebidolu side ya ndị mmadụ tinye ego aghali ji tax na gwefa fama the business ama ebini. So ajụjụ na ajụ gị bụ ọ bụ na eme gị President General Ohaneze ndị Igbo kedu ka ị ga-esi wee bido this engagement because now this things mentioned now I drawn a list in the governors, I drawn their list. Kedu ka ị ga-esi wee fụ na enwe ike work together with both the federal level and the state regional level. Can we dozie most of these things? Ọ ga-abụ maazị be anyị nata onye kpata ego uwe nata ya n'ụlọ ewee bido n'ụlọ dozibe be anyị. Ọ dị mmadụ alụ Doc ọsịsọ. Ime na ọrụ ọbụla ihe nwere ha eji akpọ job description. And job description I will to at for all times. Gila anya job description onye ga President General Ohaneze ugwu. Ya rụji ọrụ. His skill set gari, you know, oga awụ naanị talk. He ga-enwe experience in government, no experience in private sector. Ga-enwe these experiences. Ị nwere ike nọrọ elu ekwu ya ghọọ kara awụsa. Mana gị nwee experience both in the legislature and the executive. Ịmara na onye ahụ kọrọ, ịmara na akpa ị ga-ejigwa onye ahụ ya eme ihe. Were ke akpọ regional security. Ekwuela sha ga-pass law. Gị kwucha sha ga-pass law. Enwe draft law. Enwe lobby go from one state to the other. Magwa he mashire ga-eji pass a law. Nwa pass na agbanwe mpa, they will be blackmailed. Because ha nwere Igbo tụtara. Shahe ha chọrọ ime. And anyị tili ọchịchị ga-eme ya. Mana ha adọla anya ndị nọ ọchịchị. Anyị ejila amana their own program. Anyị ejila amana their own calendar. Anyị bịa ya were ka anyị ya ugurube anyị akpị ya in their own bucket. Ọ ga-awụ priority. But nnogbu izu nwa amaracha hey wuhe Ohaneze chọrọ. Aga m agwa gị onye ọla achọ ya politician ha abụọ eji agụ ya. Ha ya nga ọ nọ ọ gị palie ya elu. Onwe onye ga-achọ apalie ya elu ndị nga ya agwa ya ka ya chinwe okpokpo ujema. Onwe onye ga-achọkwana ya nọrọ. Yes. Okay, go ahead. Ka anyị hapụ ebe ahụ. Maazị Chief Johnson Chukwu ka anyị nụzie ajụjụ gị nke ikpeazụ. Ọ dị mma. Dr. Chris, achọrọ m ọ dị m obi ụtọ oge m nụrụ oge ikwutere okwu Ịbaka Deep Sea Port. Ị ga-achọpụta that ndị ebe anyị na-azụ ahịa na-atụbata ahịa na-ebubata ngwa ahịa si na Lagos. And ibu ngwa ahịa si Lagos abata ala Igbo wụ ihe ahụ nyere nye Igbo ọbụla mbụ ngwa ahịa. Ọ bụrụ ihe Chineke eme ka ịbanye na ọchịchị a ka ihe ị ga-eme ka otu ga-esi akwado ndị ọchịchị anyị ndị nọ na ministers ndị wụ senators ndị wụ House of Rep members ka ha hụ data adọpụtara from gọọmenti etiti hụ data arụrụ ọdụ mmiri ebe ndị Igbo nwere ike ibata ngwa ahịa n'ihe eji ma ndị Igbo wee zụ ahịa.
Ekelela gị Chief Johnson. Gile anya one ma anyị na one anyị mere ya Lagos akwadomango. Ha ya Lagos anyị ji kwado ya Lagos kwadomango. Ame mmanụ iri employ one anọ na ise ndị Igbo. Ha mere one ji emeso anyị. Gele Ibaka, the same thing. Hanji Pari Ibaka Ishimao, apart from being the most natural port in Nigeria, because when I have 16-meter draft, or every day and a dredge. Secondly, Honor a gateway between Central and West African coast. Yao Mano ship actually bonka jenga je bonka. Mana manku gahe ma akpabi ochiga. Nshigi mega he nga ahia no kwa ala Igbo. Ono ji bido tama from Uyo towards Aba. Maka gishi parivu shi Ibaka biaru Aba ige enwe oke nsogbu ke gishi Lagos biama Onitsha ge face more than 64 checkpoints. Ibaka aga no. Ha abụọ asho onye ma akwa okiri is the guinea fowl. Onye ma akwa ya eji achịla ya. Anọna m ọrụ government. Nwere m reach resolve some of these issues. More customs, more Ministry of Trade and Investment. Because eji mara Igbo ịzụ ahịa. Me were he gwago to biko nye m 2 minutes. In 2001, ma agbashi report niile. It took only myself and Professor Anya to write a memo na Senator Anyim as Senate President. Ya kpọrọ m anyị eje hụ Atiku. Anyị ma anyị hụrụ Obasanjo, anyị enwe committee a release a report. Gị mana akpa ihe ndị eji aga, ịmara na ihe ga-eme ha aga. Gaa ma akwa mkpa eji aga, problem nọrọ gaa ya nọrọ nga ụtụtụ na anyasụ. Ịzụ ahịa, yes. Dr. Asoluka, biko ka anyị kpọbata nwanne anyị nwaanyị Ifi Nwakwesi. Ifi ị na-anụ olu m? Ifi Nwakwesi. Ọpụgo? Mba, ọ nọ ya agbata o mepepe igwe okwu ya. Okay. Ngwa ka anyị na-aga n'ihu. Biko Dr. Asoluka, enwekwara nọ ajụjụ o mepego. Ngwa gaa n'iru Ifi Nwakwesi gaa n'iru. Oge ọnụ na-ekwuru ọha ma ekelekwa go ha Igbo ga-amaka nna Igbo ga-amaka ife nchọrọ ịjụ gị bụ na Igbo ndị Igbo na-agba mba agbọsịa mgbe anakọta onye anwa etipụrụ nwa a man lives long enough to enjoy the fruits of his labor. If achọkwa m ịgwa gị again na productivity mmadụ dey tied to energy and the health of that person. Kedu your plan for making sure na ndị Igbo Faliolo kafa bita aka n'ike nke Chukwu we enjoy the fruits of their labor. Dr. Asoluka, ị nwere just otu nkeji iji za ajụjụ aga n'ihu. Aga m agwa gị nnụ ga-ahụ ihe riche ha akpọ effective stakeholder engagement. I will engage the students, I will engage the various professions. And onwe ihe nọ he maka anyị nwere ndị ma he or just the organization. Anyị ewodo ọrụ mara. Onwe ihe na bichiri geje futo gwụmaka he ga-afụda ihe anya akpọ emerging careers. Geje ndị azụ ahịa anyị ji eme ya aka ikenga. Ga-akpọkọ ma nwụchinwụ lekwa ihe ga-eme ndụ ga-aga dujebe bụ help engagement is key, and if I'm lucky and I'm elected, you will experience multiple effective engagements. Ndewo. Biko nwa Nkechi Alibalogu na anụnụ m jụọ ajụjụ gị. Okay. Biko, can you hear me? Gaa n'iru. Biko ewekwana iwe na m ga-asụ oyibo. Ganiru. Dr. Chris Asoluka. Onwe ife na-enye m nsogbu for a very long time. And I'm happy na enwego the opportunity ka njuke na ajụjụ a. Ụmụ ndị Igbo, right? Ọ bụ na papa fa or mama fa esiro na ana Igbo. And then ha na suffer a kind of marginalization.
especially in politics and other communal activities. Abia abata onye de ka nketa abia so mami abo onye Midwest rapu Kenya. Kedu otu unu ga-esi wee kpọbata anyị in your phone because we are Dalo. Dr. Asoluka. Ime na biko nwanne m nwaanyị ekelela m. Gị chere Peter Tosh gụrụ ọchị wherever you come from, so long as you're a black man, you're an African. Mama gị wuru onye Igbo, iwe onye Igbo. Papa gị wuru Igbo, iwe Igbo. He mere gị lee anya, the second aim or objective of Ohaneze to promote, develop, and advance Igbo language and culture. And we have ndegoro akwụkwọ ndegoro Igbo. Manye na aka ikenga. Anyị nwere one Professor Agu, a professor of Igbo in the University of Calabar. Abia oge summer, anyị akpọta ya abịa nọ 3 months. Anyị enweghị anyị akpọ Igbo school in our secretariat. Ụmụaka anyị na-emekọrịrị aga ahụcha nkebo aga anọ. Mana nwa nọrọ enwe mmekọ ogbu abịama. I can assure you that we will engage people. And they are no. And I don't have all the answers, but I will provide platform for every head to come and do what they do best. Masa, Ndewo, Dr. Asoluka. Anthony Wadeyi, 30 seconds, please. Your question. Anthony Wadeyi. Yes, my question is, if it turns out that you win the election, how will you bring your strength and your skills to the benefit of Ohaneze? Thank you. Go ahead, Dr. Asoluka. Can you? Anyị kwadoro ga-enwe free and fair, and if I lose, I will offer my services to the winner, so long as he wants it. Thank you very much. Sam Otoboeze, 30 seconds, please. Sam Otoboeze. Okay, sorry. Abagom. 30 seconds. Sam Otobeze, ọrụ mgbe ọrụ ndị nche. Chief Chris Ekenenge, asụsụ gị amaka and ọdụm ụtọ n'obi ka mgbalị ama ma ga-eme ka gị. Nsogbu anyị na-enwekarịchara nsogbu bụ ihe gbasara ihe security problems. And ihe m chọpụtara bụ na ihe ga-eme anyị n'ala Igbo bụ security problem, either from within or from without, but more basically from within. Summarize quickly. Ka ihe anyị na-achọ ka anyị jiri ofu nda were na-achụ mgbada na-agụ. Ọ dị mma, Dr. Asoluka, ogologo ụmụaka na anyị ndị topụtagoro, ọ dị ka anyị aka aghọtara ka anyị soro ofu ụzọ were chụba anya bụ ihe na-achụ anyị. Ozugbo. Ka anyị were ofu nda were chụba mgbada. Dr. Asoluka, gaa n'iru. Barrister Sam, agwara m ikwuga. Gị ga-eme ntị. The first Agwarangishi Nyanwodo has done well in raising the profile and engaging our other ethnic nationalities. Mana anyị ga-eleba anya about the internal cohesion of Ohaneze emefu. Agwarangishi anyị ga-ahụ ụmụ anyị nwa nọrọ maka anyị enweghị udo. That internal security aga-anọ. And enweghị internal security, ga-ahụchi investment and development aga-anọ. All part of our activity to effectively and robustly engage our youth. Second, okay, go ahead. Secondly, regional security, and we don't live in isolation. And then our mutual sharing of intelligence and effort. Imo na rivers, enwe boundary. Some parts of my place, River State. Some parts of Abia State, Akwa Ibom State. And there's no reason we can't share intelligence and meet with them to discuss such things. Ndewo. Biko, ndị sonyere anyị na mgbede ebe a ka anyị na-abịa n'isi njedebe. Mana tupu anyị gbasaa, ka anyị chịkọta ihe nwanne anyị nwoke Dr. Chris Asoluka gwara anyị na mgbede a. Ebe a ga-akpọgodiri ya rizọtụ ọ gbara fest nke mbụ na ọ na-atụ ilu nke ọma.
mana ejiga n'ihu o kwuru okwu gbasara njikọta ndị Igbo unity ọ na-akọwa na a ga-alaghachikwa ka ndị anyị ji eme ọnụ mgbe gara aga ji eme ọ kpọrọ aha dịka mmadụ dịka Salu Odumegwu Ojukwu ka ha si eme onye eweta nke onye eweta nke onye eweta nke emekọ ya ọnụ fushọn onye ọbụla na-aga mgbe a na-ajụ pati onye nọ so ọ na-ekwukwa na a ga-ereview internal structure nye onye ọbụla enwe level playing field kpọbata mmadụ niile n'ihe a na-eme ajụọ ya ajụjụ gbasara regional corporation ka ihe a ga-eme ka South East governors na-emekọ ọnụ ya bụ ndị ekwu na ịmakwana na ndị gọvanọs anyị na ọrụ ha wụ ọchịchị na ọhaneze wụkwana ihe ọhaneze wụ socio-cultural organization kama na ha nwere moral authority ịrụkọ with ndị gọvanọs ka ihe na-aga n'ihu mana o kwetekwara na eziokwu na aka nwere ọrụ dị ndụ a ga-arụ mana ọ sị na enye ya ọchịchị na ọ ga-eme ihe a na-akpọ consultation n'oyibo hụ na ihe na-aga nke ọma enwekwa ihe o kwuru ọ sị na ekwuru okwu ka ebido Igbo State Union na Igbo State Union ga-enyere Igbo steeti aka a na-emekọ ihe ọnụ ana ọ sịkwa na ekere ọrụ eke onye ma nke ọma eme ya wepụta ka e were ya na-eme ihe ọ rụtụkwara aka na ICT center na ọ dị mma ka ndị Igbo lee anya n'ihe gbasara ICT n'ihe ọbụla a na-eme then ekwuo ihe gbasara maka mgbe gara aga na elekshọn na dịka e nwere ka ọhaneze bụ inwe otu ndọrọ ndọrọ ọchịchị ha na-akwado onye bụ na-ekwukwa na ihe awụọ ọrụ ọhaneze ị na-akwado politikal pati kama na ọhaneze ga-arụkwa wute ndị ọbụla nwere ebumnobi ndị Igbo bụ ebumnobi ndị Igbo n'obi kama na a ga-eji uche wee na-eme ya ajụọ ya ajụjụ gbasara ihe Igbo na-akpọ restructuring ya wapụtakwara na nke a dịkwa mkpa kama na ihe chewekwara anyị n'ihu kịta Igbo presidency na nke a dịkwa mkpa n'ọja nke chewere anyị n'ihu kịta ọ na-ekwu na ihe a kpọrọ ala Igbo stabilization fund bụ ezigbo atụmatụ atụpụtara anaduto ụdị ọrụ ọ rụgoro na mgbe gara aga na ọ ga-ewepụta ndị niile ọma ihe niile o nwere wee tii na nke a wee hụ na ihe a gara n'ihu maka ndozi ala Igbo and ọ sị na nwe ihe ọ kpọrọ n'oyibo effective stakeholder engagement starting from the grassroots na ya ma bụ a hands-on technocrat unu lekwa profile ya ma CV nke o wepụtara unu ga-ahụ na nke a wee eziokwu anyị na-agakwa n'ihu ajụrụ ajụjụ ihe gbasara conflict of interest duto na awụgwọ ihe ndị oyibo na-akpọ consultant na mgbe gara aga na dịka ewepụtakwa na dịka onye isi ọhaneze enwere ebe eji ụgwọ ga-eme na ebe ọ ga-ekwu okwu ọ ga-ekwulizi o mere ka aghọta na ọ dịghị nkumba dị n'eluigwe na ọnwụ ihe gbasara ala Igbo ọ ga-ekwu okwu na ọ ga-ekwu ajụkwa kedu ihe a ga-eme maka South East integration dịka Reline na-ekwujere okwu ya ma ndị ekwu na enidikwara na skill set ị na-eme ihe a na-akpọ lobby ma federal gọọmenti ma steeti gọọmenti ka ahụtishọn ihe niile na-aga o nwekwara ohere a wee kọwaa ọrụ gasịrị na ihe gbasara ọnọdụ ụgbọ mmiri n'ala Naijiria na ihe ndị a gachara ọfụma ya na enye ya ọkwa onye isi ọhaneze na oge enye n'aka ọfụma ajụọ ya ajụjụ ihe gbasara ndụ na ahụike ndị Igbo ya na-ekwukwa n'ọkwa stakeholder engagement ndị mma nke ha ma eme n'ihe gbasara ahụ isi ike na ha na ọhaneze ga-arụkọkwa ọrụ enwere jụrụ ajụjụ na-asị ya ka egwara maka ụmụ anyị ndị nwere mixed parentage ka ihe a ga-eme ya na-ekwukwa na in line with mandate e nyere ndị ọhaneze na ha ga-elebakwa anya na nke na nke ikpeazụ ya na-ekwukwa na ihe gbasara sekuriti na ya ga-etinye aka hụ na sekuriti gara ọfụma so ebe a ka anyị na-abịa n'isi njedebe na-akpọpụtazikwa nna anyị nwoke Maazị Ezeoke biko ka ikelezi ọhaneze gara anyị ntị nwanne m nwoke thank you very much onye unu nụrụ ọnụ ya bụ Chief Dr. Uche Nwora onye isi ndị Anambra Broadcasting Service nke dị n'Awka otu aka ka m ji wee na-ekenekwa nwanne anyị nwoke bụ Dr. Chris Asoluka ajụjụ niile zara amaka and dịka ndị na-enene na ihe onyonyo nke ịntanetị ma ndị nọkwa ebe anụnwa onye ọbụla na-asị sikwa m kene gị na Igbo gị amaka na Igbo gị na-atọ ha ụtọ nke ukwuu otu aka ka m ji wee na-asịkwa Chief Johnson Chukwu nakwa nwada Nkiruka unu emeela wee bata na mgbede a wee soro wee jụọ ajụjụ ọ bụrụ na nwanne anyị nwoke bụ Dr. Uchechukwu Oga minista nke Federal Republic of Nigeria ọ bụrụ na ọ ka nọ ya biko inwe ike ikwu okwu otu minute ya karị na otu minute ka ịgwa anyị okwu tupu anyị apịachie ọ bụrụkwanụ na ọ na-ahịa ya ahụ ime nke a oke ahụla m na ọ na-abịa Minister 1 minute. Thank you for your comment. ụmụnne m ndewo biko ana m ekele na-ekele ebe ọ dị ukwuu na-ekelekwe ndị zara ajụjụ niile a jụrụ ha
ha ekwuole nke ọma a na-asị ihe na-ekwuzi bụ ka Chineke nyere ha aka ọ bụrụ na ha nweta ọkwa ha na-achọ ha gosiri na ha bụ ndị ga-arụ ezigbote ọrụ mana ọ dị mgbe a ga-atụ atụtụ dị na ya. Ana m ekele ndị ọbụla ma ndị jụrụ ajụjụ niile ha jụrụ n'oge a unu mere nke ọma. Ana m ekele unu ekele. A sị ụbọchị nta ka a chụọ ọnụ were nchi. O nwee ihe ndị ekwugasịrị bụ ihe ngarịla ka ntinye ọnụ mana ihe nwebe otu minute maka onwe ezigbote ajụjụ ajụrụ mgbe anyị mere anyị minista edere m leta dere ndị lida ndị National Assembly dere ndị gọvanọs leta sị na ọ dị mma ka ndị Igbo niile nọ na gọọmenti maka after politics wụ governance ka anyị na-emiti wee na-adarị ntị dịka ikwu mgbarịkọta izu ihe na-adị eme ha mana onwe onye n'ime ha zara leta ahụ maka ihe a na-ekwu bụ na anọ ihe dịrị ndị ọhaneze onwe ihe ndị ọhaneze ga na-arụ mgbe o ruru maka ọ bụrụ na ndị ọhaneze dị suppose ị na-asị lekwe ọ bụrụ na enwe economic team aliso enwe ofu mmadụ abụọ ndị Igbo ga na-anọ na the ministry mana ka arapụgodi nke ahụ ka ọ dịwa. Asị m Chineke ya gọzie unu mere ọfụma ka ihe niile dị ka esi kwuo ya ka Chineke gọzie onye ọbụla n'aha Jizọs. Amen. Amen. Nwanne nwoke bụrụkwa minista imeela dịka isi kwu andịkwanụ ka ndị onye zara ajụjụ zara ihe anyị ga-eme ka ihe anyị na-eme ka ihe o mere ka anyị mara bụ na otu ọ ga-adị bụ na ndị ọhaneze na-eme mbata na ndị na-achị achị bụ ndị Igbo na ọhaneze ga na-enwekọrịta mmeta nke ukwuu nke ga-eme ka ihe ọbụla a na-akpa ka ọ bụrụ ihe ga na-enye aka iji mee na iji gosi na ndị Igbo nwere ndị nọ n'ọchịchị nwekwanụ ndị na-ege ha ntị maka na etu ihe si aga mgbe ụfọdụ ịnekata ya anya ofu ị na-ajụ onwe gị ka ezi ka o si dị ka ọ ga-abụ onye adọrọ na-aga ebe a ụmụnne ya dọrọ na-aga ebe a ọ dịka ya bụ mmiri ya bụ mmiri atụnyere ya mmanụ mana ọ ga-adị mma ọ bụrụ na ya bụ mmiri ga-abụ etinye ya n'ite ka o doo na ọhaneze ọzọ ọhaneze nke ga-abịa na Jenụwarị. M ga-eji ohere akpọnitezie Chukwuemeka Ugoju bụkwanụ onye na-so wee hazibe ihe nke a na-eme na mgbede a ka ọ gwazie anyị okwu mmechi den n'oge uhuruchi a. Emeka Ugoju. Ebe anyị daalụ nọ bifo nkwu obere okwu m ga-ekwu o nwere prime minista akwụ m ga-etinye ọnụ maka ndị ọhaneze na-abịa abịa a na-asị taa bụ gboo mana o nwere ebe ebido ọfụ nyanwa ịbụ na gọvanọs niile ndị ministers nọ Abuja ndị National Assembly ndị State Assembly representative of traditional rulers other major stakeholders na Igbo ga na-ezukọ ugboro 4 n'afọ ife ndị oyibo ga-asị quarterly okay wee mego ofu so ọ ga-adị mkpa na ndị ga-abata ọhaneze make sure ọ ga-abụ their responsibility na this nzukọ ebido maka ife ọ ga-akwụ na onwere ka onwe kọma because ife na-eme n'ala Igbo bụ ife ebido tata echi ọ kwụsị maka na ọ dị mkpa ka ndị niile ma ndị Abuja ma ndị nọ n'ụlọ kaba na-anọkọ ọnụ ọ ga-akachi tinye ọnụ maka ife Chukwu maka nkụzi ebe obere okwu maka ekwu ọ ka m kwukwe etu ife a si aga ebe anyị tinyere ya ka ọ bụrụ Monday to Friday and etinyere ya ka ndị chọọ ịbịa chi anyị na ọhaneze ka anyị nyochaa mmalụ ma ndị ga-achị nwa anyị nke Igbo abụrụ ka ndị na-achị anyị ka ba nụkwa ife ndị ba na-achị echi na-ekwu and etu ife si aga anyị bụ na ọ na-eme eme na ba na-achị ịma ndị nke anyị chi ikwu so ọ dị mma unu nekwa anya nya ọ bụ so onye anyị na ya nọkọ ka afọ bụ President General maka na enwe 5 people na-achị ịzọ President General
to Monday to Friday. Mana kita so mmadụ nọ si na ha na-abụ ịzọ Secretary General. Si enwere onye ga-abata yesterday. Si echi anyị ga-enwe Dr. Nwogu. And asị kwesị inwe Ambassador Emuche. Pọtika mụ na ya kpa tata. Ọ nọ na Port Harcourt. Mami ya nọ n'ụlọ ọgwụ. So etu o si dị, nyanwa ama nọnyere anyị echi. So ọ ga-abụ so ndị President General ka anyị ga-enwe echi bụ Dr. Nwogu. But Thursday, Friday, ọ ga-abụkwa Secretary General, President General. O nwere ife na-akpọ symbolism. Ife anyị ji etinye egwu maka MI Ọkpara ka m lụtakwu ya aka ya. Ime oge ụfọdụ a na-ekwu maka politics. Anyị na-ekwuzi now a ga na-eme politics for ife ọhaneze. Okay, a ga na-etinye anya development. So apụ MI Ọkpara amala ife ọ bụ onye ọhaneze ka etu a ga-esi enwe gọvanọ ọdịnaya anyị ka MI Ọkpara na every state until anyị enwe Southeast region. O nwere afọ eme ihe ama afọ ya but picture Bruce Mayrock. O nwere ebe nji wee yirie onye si na ebe a na-eme anyị mgbe oge a na-anụ agha adịrọ mma wee gbaa onwe ya ọkụ. So a na-asị na matter and hero. So anyị na-achọkwa ka ndị ga-awụ our leaders na ọhaneze ka ha bụrụ ndị ga-asị na bapụta na ba dị ready ịmụrụ ndị Igbo. Ọ bụrụ ọsọ shuga ọ banye n'ọnwụ na ba ga-anwụ ma ndị Igbo dịrị. So biko pụta na nke a ndị be anyị ekwusi ya nụmọ. Daalụ. Thank you very much. Nwanne m nwoke, thank you very much. Unu anụghị ọ bụrụ ntị m ka nke unu. M ga-ejizi ohere a wee sị na ya bụ nzukọ nke anyị na-enwe tata abịago n'isi njedebe. Amaghị m ma onye gwara anyị okwu mbụ bụ Chris Asoluka ma ọ nwere okwu ikpeazụ 1 minute ọ ga-eji agwa anyị ka anyị wee mechizie. Okay, sorry, Chris, before you go, o nwere obere nkwu nche ileze ka ndị mmadụ marụkwa n'oge. O nwere ebe anyị chọrọ enweta electoral committee. Okay, anyị chọrọkwa dịka 2 days or so before the election. Okay, enwefu ebe a ga-akpọ closing remarks by ndị na-azọ ọkwa. Adịghị emebi ya before, but mgbe ama na-enwesigo delegates, anyị mekọdị webinar ga-abụ anyị mara ndị niile bụ delegates, mara ndị na-achọ ịzọ ọkwa ka ha mee this delegate address. So unu marakwa anyị ga-anụ ọgụ nke a ka make sure na electoral committee may adopt. Daalụ nọ. Thank you very much. Okay, Chris, now over to you. ụmụnne m ekelela m. Agwala m ihe mere m chichi fụda oshi oge eruola ndị Igbo ga-ezukọ nọrọ otu ọyọ. Oge eruola oke tiaka ngwere tiaka onwe otu onye nye akpa akọ. Ndị nọ diaspora, ụmụ youth na ụmụ nwanyị, onye niile anyị kpọga nnụ. Nwe ya wụrụ shọ machiri Chineke na ndị ga-atụ vote chinwụrụ President General. Aga m achị nnọchi ọrụ juru, mana it will be an exciting experience. Thank you very much. Thank you very much. On that note, we'll draw the curtain this evening, and I will say thank you. Please do join us tomorrow, as Emeka Ugoju said. Tomorrow we'll be having Dr. Joe Nwogu. Tomorrow will be the 16th of December 2020, and the time will be 19 o'clock to 20 o'clock. That is, Obu no jiri nkeji asa, Obu no kwa erekara asa nke mgbede. Asa nke mgbede anyị ga-abịa nọrọkwa ebe a. Olukwa echi a ga-enwekwa ndị ọzọ ga-ajụkwa ajụjụ dịka esi jụọ ajụjụ tata. Ana m ekene onye ọbụla rụrụ ahụ ya ụka wee bịa nọnyere anyị. Kenekwa ndị niile ajụrụ ajụjụ ha wee zaa. Ndị bịara ndị abịaghị n'oge na mbụ anyị nwere onye izizi ajụrụ ajụjụ nke bụ Prince Oke Nwadinobi.
amaghị m ma Prince Okenwa dị n'obi ọka na ya a sị na eme nwata ka emere ibe ya obi adị ya mma ama m na o luola na ngwụsị aka m asị ọ bụ na ọ na ya ka dịka Asoluka mere ka ọ gwatụkwana anyị ka obi dị ya. Amara m ma Prince Okaka na ya ọ nọ ya. Okay, biko ọ bụ na ị ga-emetụ m on mute 1 minute. Thank you very much. Biko anọ m ya Maazị. Yeah, go ahead, sir. Biko ana m eji ohere ekele mmadụ niile na-asị ihe a unu mere ọ dị anyị ezigbo mma. Ekpere anyị ọwụ ka Chineke tiere anyị aka ka elekshọn a nhọpụta mmadụ a na-achọ ime ka ọ bụrụ ihe ga-aga nke ọma. M na-ekpekwa ekpere si Chineke tiere m aka unu kpọfụta m iwu onye sekretari jeneral mụ na onye ọbụla ewepụtara iwu prezident jeneral ga-arụ nke ọma. Anyị ga-enwe udo, anyị ga-enwe obi ụtọ, anyị ga-eweta ọganihu na ọhaneze. Anyị ga-akpọkọta mmadụ niile, ndị Igbo niile ka ugbu a aka anyị niile ga-ediri ime ya ka ewu ihe ọbụla anyị na-eme ka ediri anyị mma, anyị emezie ala Igbo. Ndewo, ya dịkwara mmadụ niile mma n'aha Chineke, n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Amen.